o nwere ndị nwere talent n'ụwa. That is o nwere ndị Chineke mụpụtara tie fa talent n'ime. Fa pụtakwa ozi ụwa gbasibe mbọ ike fa actualize that talent ha. Bịa ka na ofu ihe nwanne anyị nwoke afọ Ebonyi steeti ụlọ n'aka. Ya this guy o jisi ike continue n'ọsọ eje. This guy ga-abụ expert na town planning. Uncle IB Chukwu gozie ego n'isi bupụta nwanne anyị nwoke a n'iru akwụkwọ. Watch and the video. Ụmụnne m ekene m unu. Ihe unu na-afụ ebe a bụ ụlọ nwanne anyị nwoke lụrụ. Ọ dị ọtụtụ ebe a, ihe ọ lụrụ ebe a dị egwu. Unu n'anya unu afụ na olili nnukwute nne. Onye lụrụ ihe a bụ onye Ebonyi steeti. Onye a unu na-afụ ebe a bụ ife lụrụ ya. Nwanne anyị nwoke wepụtara n'akara ya ebe a wee gosipụta ihe ọ na-arụ. Ị na-anya ịfụ n'ọtụtụ ụlọ dị ebe a ọ lụsị lụọ ma stadiọm ebe a na-akụ egwu. Ihe ọ lụrụ elika. Lụọ ya lụsịa ya lụọ ma entrance the city. Lụsịa lụọ ma bridge eji across the city. Ị ga-eji wee ịmagonu cruise o gagharịsịa ịmagonu ka o si adị. Nna onye ebe ka ị bụ? Abụ m onye Ebonyi steeti. Kedu ezigbote afa gị? Afa m bụ Ituma Timothy. Ituma Timothy. Kedu n'abịa na Ebonyi steeti kedu be gị na Ebonyi steeti? Ọ hakwu local government. Okay, ka ị bụ precisely. Okay. Kedu ka isi wee chepụta ihe gbasara ihe anyị lụrụ ebe a? Ọ Chukwu is my talent. Akala aka m. Ka akala aka ụwa gị bụ ife a. N'eziokwu igosipụta ngwa ị nwere ike ịkọwara anyị ihe gbasara ihe anyị lụgasịrị ebe a ofu ị ga-akọwa nwa ya? Yes sir. Ihe a nlụ bụ city. Is a very big city. Yes. Afia bụ welcome to Dr. Obi na Iyegbu Obi Cubana Odogbubita City. Okay. By Ituma Timothy ọmụalụ ya. Okay. Near the picture ebe. Nke a security post. Security post. Yes, ebe a na-ebe ndị nche na-anọ na-eche nche. Nke a bụ face gate security post. Okay. And ebe a ebe izizi ị ga-ebu ụzọ fụ. Ebe izizi ebu ụzọ fụ bata na the city. Ebe a ka ndị security eche ka ọfụma. Nke a kịta bụ ụlọ church. Ụlọ church dị na the city. Yeah, for example, Zion Prayer Movement Outreach. Okay. Na Virgin Maria ọ dị ebe a. Nke a kịta bụ radio station. Okay. Radio station bụ nke a. Nke a kịta bụ bank. Okay. N'elu ebe. Nke a bank, nke a ATM ọkwa ya? Yes sir. Okay. Ngwa na-agakwa. Nke a kịta bụ n'afịa. Afịa bụ Chief Alex Iyegbu Villa. Okay. Ya bụ residential building. Ebe ọ na-ele gasị ndị mmadụ. Okay. Nya iri ka office. Yes sir. Okay. Nke a kịta bụ shopping mall. Okay. N'ebe shopping mall. Nke a bụ Alex Iyegbu shopping mall. Okay. Nke dị n'Odogbubita City. Okay. Nke a kịta bụ welcome to Okwuluọra ndị Igbo Global Hospital. Wonderful. Nke dị n'Odogbubita City. Okay. Ndị gasị anya kịta ya afụ na the hospital nọ mma. Nke a kịta bụ ya na-akpị ya bụ unit building. Ị na-anya kịta mana ofuzi nke ka o bụ. O buchekwe ma solar light. Ya bụ ihe anyị tigasị ebe a. Yes, solar distance ya dị ya. Wonderful. Unit building. Okay. Ya bụ Ebonyas ndị bịa na the city bụ ndị na-anọ ebe a, ndị na-ebi ebe a. Okay. Ebe a ka ha nọ na-agbakọ ma na-ezu ike. Okay. Nke a kịta bụ fire service. Okay. Fire service. Dịka onwe ihe menụ. Ọ bụrụ na onwe ihe menụ ọkụ bịa ma ụmụ ihe a ebe a ka ha ya nọ. Ebe ndị ha ga-esi wee pụbasịa jebesia ebe ọkụ na-enye nsogbu na the city. Wonderful. Nke a kịta bụ Luxurious n'ebe Luxurious close. Okay. Ebe Luxurious bi na the city. Ebe o bi na the city. Ịlụkwara ezigbote ụlọ ebe a. Ifụ na alụ Luxurious ebe a. Ọgbọkọ obere ife o. Nke a kịta. Ka e nwezi plane a ọ Luxurious nwezi? Mba, nke a dị iche. Nke a bụ airport. Mana m na-abịa nka nka. Nke a ine anya na ụlọ nke Luxurious a kịta. Na swimming pool n'elu ya ebe a na-egwu mmiri. Bụ nke ebe nke a bụ ebe a na-ezu ike. Ebe a na-ezu ike. Igbuche mmiri ọmịike wee pụta ebe a bịa zụọ ike. Ọgbọkọ obere ife. Nke a kịta bụ ụlọ nke Obi Cubana. Obi Cubana. Ine anya kịta ebe a ka ndị ya. Dr. Obi Cubana Palace. Ebe a ka ọ na-ezu ike na the city. Okay. Nke a solar panel. Itikwa n'elu ya. Yes sir. Okay. Nke a kịta bụ this airport. Airport. Nke a na welcome to
Barrister Ebele Iyegbu International Airport. Ya bụ afa the airport. Ya bụ nke a bụ airport ya. Airport. Nke a kita bụ overhead tank dị na the city. Itinye ya ihe ka na supply no mmiri na ya. Everywhere na mmiri na-aga, na like mmiri na the city. Nke a kita bụ flyover. Nke a kita bụ flyover ya. Ifo na ọkụ dịgasị na ya. Ma street light. Dịgasị na ya o. Ọ conduit wiring ka mme ya. Wonderful. Conduit wiring nwe ebe ya afụ wire ya anya. Everything dị ebe ọkụ ya na-acha mana conduit. Conduit wiring. Ọ na-agakwa. Nke a kita bụ another unit building. Nke a kita you can rent it, anybody can stay. Yeah. Nke a kita bụ nke m. Maka na mamba wone we maka na aya maka nji we tinye nka Ituma Timothy Imeta close ya o avenue ebe aka mwa na ano nke a kita powerhouse ya ebe a kita iya connect everything there eba o powerhouse ya be ebe ka o si wepụta ya gawo ebe a o nwe ka mmepe gate ya o bukwa rolling gate eziokwu o bu rolling gate o boko believe na nekwa na anya o rolling gate ya eziokwu boy ochie azụ ikwu nne m ịchọkọ mechia ya emechia eziokwu ya wonderful ya ọ na-aga azụ ka rolling gate ọgbakọ bele ife rolling gate bụ nke a kịta bụ school dị na the city school dị na city dị na the city welcome to Ifeanyi Chukwu Okafor IB University of Technology okwu agwụgwọ Ayobut n'ebe ọgbakọ bele ife yeah. Welcome to Ifeanyi Chukwu Okafor IB University of Technology. Teknụzụ okwu agwụgwọ ebe ego maka dị onye nkuzi ọya maka mba ịnwa nke a bụ filling station. Yes. N'anya ihe a na-alụ ọlụ ọfụma mana ọ dute ebe anyị nọ kịta mma mgbadi fuel ka ọ ghara ime ihe a na-alụ ọlụ ọfụma. No, after the filling station bụ Ebube Chukwu and Kosiso Chukwu Iyegbu Oil and Gas nke dị n'Odogwu Bita City. Nke a bụ kịta hotel. Hotel dị na the compound. Onweghị ihe achachọ na the city. Onweghị ihe achachọ. Nke a kịta bụ hotel ya. Na-security bouncer na-eche na the compound. Ekwukọ bụrụ Kings Daniel bouncer na-eche ebe a. Nke a filling station ya. Sorry, swimming pool ebe a na-egwu mmiri. Ebe a na-egwu mmiri bụ nke a. Nke a kịta ọ bụ na onwe ihe dịka party a na-eme na the hotel. Anọrọ ebe a na-eme the party. Wonderful. Nke a kịta bụ garage dị na the hotel. A na-adọba moto na ịbata na ịdọba moto gị. Yes sir. Ụfọdụ na-akpọ ya car park, ụfọdụ na-akpọ ya garage. Wonderful. So onye bata ebe a kịta ọ nọrọ ebe a park ya moto, ọ bụrụ nke ịnọrọ na hotel mmiri a na-ama moto yi. Nke a kịta bụ security house dị na the hotel. Wonderful. Nke a kịta pedestrian crossing maka ụmụaka na-aga akwụkwọ. Ụmụkwa mma o. Lekwe power house ọzọ dị na ya. O bụ power house ịbụọ. O bụ power house ịbụọ. So nke a kịta bụ the flyover. Nke a the main flyover nke nnukwu ya. So the main entrance bụ nke a kịta so na gaa pụta ebe a. Ma nke a kịta bụ nke ọ bụrụ na ị na-aga ihe dịka Ebonyi State Ebonyi as this thing residential building ihe si ebe a kịta gbago ga ma ọkwa na ịchọ ịga this side ịga ọ ịchọ cross ịgba ọ na kịta ine anya kịta ya afụchacha ya ntinye roundabout na this mbo ntinyecha ịchọ ịga nka ọ so na-aga. Nke a kịta bụ celebrity is for celebrities. Celebrities International Conference Center ya bụ ebe ndị celebrity niile dị na obodo anyị bụ Nigeria ma ndị celebrity nọ n'ala Igbo ma ndị celebrity nọ n'ụwa niile gba gburugburu ebe a ka ha na-agbakọ Whiskey dị ha anyị dọnsa ma ndị celebrities niile ndị oke ndị agbagotesi ebe a ka ha na-abịa na-enwe nnọkọ. Nke a kịta bụ security distinct mana batrị ya anyụrụ anyụ kịta mana ihe ọ na-alụ bụ ọ bụrụ na enwe danger na city o ya ebido gbuwa alarm nke nnukwu
enwefana problem na the city obido gbuwa ala mana batrị anyụ kịta nke a kịta wụ stadium na ine anya kịta video of maka efe ime efe nke a bụ key post ya na ya etin ma ụmụ ebe a na-anọ na-agba bọọlụ ma ochie dịcha n'ime ya ma Lionel Messi fa ma Ronaldo fa ebe a ka ha na-agba maka njuzi agha ajụ ihe a niile ịlụ kịta yes sir ọnya bụ ihe ị ga-alụpụtanwu ka ọ nwekwa ihe ọzọ ibugasị n'obi ka anyị gbọsịa ya n'ego bụ ife jizinume na ịkabelu ya ife mma alụgasị karịrị mmụta esi alụ aeroplane na-alụ excavator ụmụ ihe ndị ọzọ zigasị na-alụ ya mana ebe m chọzi itinyezi uche m kịta bụ ise oyihe dịka ụlọ ma na-alụpụta ya architect as an architect or a builder structural engineer ebe kwụsịrị na ije mahadum ka secondary ka ị nọ na ya ababeghị m university aka ngụcha secondary school mana about 3 years ago ngụcha mba ife ịlụrụ amaka ife ịlụrụ ma nọ mma o nwekwe nke fọ ngwa nkọwa nke a lekwo nke a kịta ọkụ dị na the roundabout meni ya nke a kịta water fountain eziokwu water fountain ka m si tie water fountain ahụ emebikwa na biko baba mmebi adịka ọ batanyere ọfụma mgbe welegoro ya na-akọwa ihe na-akọwa ka anyị na water fountain dị na the compound water fountain ọ na-atọ ọ na-supply water ya ndị na-agagharị just iji chọọ ya ma to beautify it maka ji tinye enwekwe m this thing POS machine eziokwu POS machine mana ego dị ebe akịta ozu ọ na-alụ ọrụ ọ na-alụ ọrụ ọ bụrụ na emechaa anyị eme vidio nke anwa ntinye ego ọ na-ewepụta ego n'afọ ya ọ kwefụkọ na sound ọ na-alụ ọrụ ọfụma ọ na-alụ ọrụ ọfụma na emechaa eme vidio nke a ntinye ego ọ na-ewepụta ego ya n'afọ ya na ịnwago ụmụnne m unu afụghị ife nwanne anyị nwoke onye Ebonyi steeti maka na akara aka Igbo abụrụ sọsọ asị nọ ndị Anambra ndị nke nwa ndị Imo ndị mago mba o zuru ana Igbo niile unu afụghị ife nwanne anyị nwoke rụ mụnwa ga-akwadogo di ya with 20,000 naira godu ka m ga-ejigoro kwa di ya maka ife alili ya nnukwu ego m na-etinye nọmba ya ebe a maka na anyị ga-enwezi ọgbakọ ndị teknụzụ ndị na-alụ tek anyị ga-enwe ọgbakọ fa ka amaka n'ebe anyị ga-esinyelụ befe aka ka a mara ihe ha ga-alụpụtala anyị ha ka dị too young nke bụ na ọ bụ na ha mebe ihe dị na ya ha ga-emepụta nnukwute ife na ya ana m ekenesi unu ike ka unu si wee kwado nwanne anyị nwoke bụ Chisom Okechukwu si unu kwado unu nwanne anyị na nke ọ lụrụ m etinye fon nọmba ya biko unu kwadonu ya na ife ọ lụrụ amaka tụsaa ihe onyonyo a nke a bụ onye Ebonyi lụrụ ya tụsa kenen ya ka gọvanọ ma ndị Ebonyi mara na ha nwere mmadụ ka ha mara na ha nwere mmadụ ekenekwa m unu ọzọ si kedu ihe ị na-agwa ihe dị ka ndị ọzọ gasị ụdị ife dị otu a na-amasị ịlụpụta ka ihe na-agwafa ihe m na-agwafa bụ ha enwe ndidi nọ ndidi ka eji eme ihe niile maka na mụnwa afọ a kịta dị meme afọ 8 mbido nọrọ n'ụlọ a na-alụgasị m ihe dị iche iche na-alụgasị ihe enwe ndidi ịtụkwasị obi na Chukwu onye bụrụ na ala ife ejikwana Chukwu gị gwu egwu na Chukwu gị ka ihe were buru ụzọ maka na o kwuru na akwụkwọ Matthew 6:33 seek first the kingdom of God and this righteousness and every other thing should be added unto you. Iwere Chukwu buru ụzọ n'ihe ọ bụla ị na-eme ya na adịma nsọ ya n'ihe niile na o ya emezuru gị ihe enwe ndidi jiri ndidi mesi ya ka i wee nweta ihe kwesịrị na ya. Unu anụghị ihe nwanne anyị nwoke kwu ọ sị na adịmasọ amaka ndụ adịmasọ mara ezigbote mma ịdị asọ iwere nwayọọ tinyebe anya n'ihe a nwee ndidi were nwayọọ na-abịa na ya oge na-adịghị anya ị bụrụ ihe a Chineke sị na ị ga-abụ nya adịnaghị ọsịsọ. Ekene m unu ọfụma si unu biko kwadonu nwanne anyị nwoke a bụ onye Ebonyi lụpụtara ihe dị otu a biko nu kwadosie ya ike tụsa ozi a ka ọ rafụ ya ka ọ ranụ ya si ụmụnne m daalụnụ.